Anacheta kama azụ na Volt 104.3 FM na Suno Dalo. Yes, so egwu nke anyị kpọ bụ Ifeọma dị mma. Ifeọma dị mma. Ife dị mma adịghị agwụ agwụ. Ịghọtago? So ihe ọbụla ị na-eme mara that na ihe ọma adịghị agwụ agwụ one and ife dị mma dị mma. Anọ ya mere nji wee jiri nnọọ topic nke anụnwa nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Yes. Mana ihe niile anyị na-eme bụ maka nkwado traditional anyị, nkwado Igbo, nkwado ife ọbụla gbasara Igbo, omenani na ndị otu ya na ọdịnani. Ịghọtago? Tradition and culture. So anyị ka anyị ji maka ya wee nọrọ nnọọ na imago Odenigbo ọkụkwa na alụfọ. Anyị niile anọrọ anyị akpa nkata ka ụmụ nwanne tụkọọ isi ọnụ wee nwee ike mee gịnị wee na-awọ ife. Ihe nji maka ya wee bịa abụrụkwa ihe ọzọ na-abụrụ na gịnị mee. So tata anyị notice m na onye ọbụla mmiri zo anakọta echekwa m na-abago dry season, mana adị m sure na mmiri nke azụ tata mmiri gịnị mmiri bye to rainy season na emove go to dry season. Alright, so ka mmiri a na-ezo asif na nature nwere ka o si eme ife, nwere ka o si arụ ọrụ. So my very close friend wee post picture, send m video rather, wee sị m na ji ogo 2 weeks ago ka o bupụtazi taa ka o rie, ọ bụrụ na ji emebichego. Ji mmadụ kala ili 2 times ma 3 times ka elitara ya once. Nnukwu ji o wee bụ gịnị na omebigo. Wee na-asị ya ji ochie ka o jere na-ego na ji na rainy season. Kịta anụ enwelu ji ọfụ. Ọsọ mbakwa ife na ọmadị nke bụ nke na ọmarọ nke bụ ji ọfụ na ọmarọ nke bụ ji ochie, mana na ihe ọma bụ na ji ya kịta anụ a na aja dị ya n'arụ. Anyị dị shọ ọbụrụ ji ochie ka e were aja ụpa madochie gị n'arụ ka elechapụ ya, because ọ bịa na-eme m somehow na ntị na by now na ji ọfụ emebiwego. Ọ dị m surprised because ajụjụ m jụrụ ya bụ one, no ebu m ụzọ si ya na ji ochie ka o ji ego na rainy season. Ịghọtago? Ọsị m kedu nke bụ dị ji ochie na ọma akwa nke bụ ji ochie, ọmara nke bụ ji ọfụ. Wee setere ya picture wee send ya, sị na eji ochie na eji ọfụ. O wee sị m na ji ya niile send chakwa na ha sichara ike n'anya, na nke ogolu na aja dị ya na-arụ ụpa ka ọ si na aja. Sị ya na ji ọfụ ka igo, if that's the case, because ọsọ ji ọfụ ka anyị ma na-ebu aja na-arụ ma ụpa. Because na mgbe eji harvest ya bụ rainy season, so ebe niile na-adịgodo pịtọ na ndị otu ya. O wee sị m okay, so kezie m eji emebi. Wee sị na o kwere ike ọ bụ na ji ochie ka eji eme alụ na aja ụpa na-arị ya ka e wee rịpịa, maka ịma na ndị afịa especially na Lagos, ha mee gị ya ga-eme gị like this. Ịghọta ije? O nwere some market people adịrọ sincere. O nwere some market people bụ na ha adịrọ sincere. Ịghọtago? So wee si okay. No, na wee jụbazie si ya ọsa ji ya asa. Ozugbo o bunata dị ji 2 weeks ago, ọ sara ya wee dowe ka mgbe ọ chọrọ isi dị ji ka ọ sara ya wee sibe. Ọ sị m na ọ saa ya wee dobe till after 2 weeks. Nsị atọ na na-achọ m jump into conclusion, but na m afụgo topic anyị ga-eweta n'ụbọchị nke taa maka na ndị Igbo ka anyị bụ, and anyị ma na ana Igbo so na one of the highest cultivating yam states or region enwe. So ime nju eburu ya wee bịa n'ụbọchị nke taa sị ka mmalụ n'ife dị mma na-atọ ụtọ. Anyị ma na ji na-atọ ụtọ, ịrụzie ya n'ọkụ wee rie wit mmanụ ụkpaka na ụtazi. Mmadụ kpọfụtawa n'ugbo na m ejetewego aka ilie ji ahụrụ n'ọkụ. Onye mere onye ọbụla, nwere some people enwere opportunity iri ji ahụrụ n'ọkụ. So nwesa na a ga-emekwa na New Yam Festival, ha make sure na ha ji ka ha ritetunu ji ahụ n'ọkụ ka ọ dị ka a na-eme. So wee sị na okwu ike ọ bụ na ọsịsa ahụ ọsọ, but ka anyị hapụ jump into conclusion ka mmiri ya bịa nnọọ na Volt na Odenigbo
Can you because I'm I know a lot of farmers ever. I know a lot of people near Dolanya or their area. Get bomb na 0706 048 5853. Or bomb na 0915 570 8347. Alright? So mpike call I get chance no ezbote na imago musical break. Hello. Take ime. Joseph no. Mm. Mm. Because this is why you could be teen of an abroad woman. I'm going to do your foot, eh? Mhm. A door woman. Oh, you should a dodge woman. What does it? Biko kawala iken kebo idoma. I just stop telling you, when I'm all my what does it? Okay. No, but I need to another, if you allow this thing now. What the possible no really? I mean, Anna, and here's to go now, cost square, Anna. All I need to call you, whatever this kind of thing. More you could tell the team, no, believe here. Okay, especially if I love you. What I would, because they do you. Only thing I like, you take how many months you Gina Anno, if you go here. I'm the bruise of the Candana, I'm not really like this, whatever. I'm the bruise of the team, lay the team, no give. What I go, my rapia, over to work at the canteen, or we dinner do me. Everything will be there. What I go, oh, two to see what the key cause this thing. Maybe now the last of the thing there. I don't think more than how long this is to be. That's what that jar, what I do. And I'm very major cause. It's a lot of the Ghana. You did have my marriage. You Saturday only woman. Only one. What I got to think that is really because this thing. I don't know Iche. According to the coach, you got the possible because only in that scenario and make problem with the money. And then any business of an average man, businessman, no, is you got on one cargo is at of 100 and 95 bash, 25% is just a weekly practice. So I will get consideration because man, a job for Kitano will make it. I will recover. I will recover. I will recover. I will recover with a bill. Dalo so. Dalo. Okay, una anugo nian. Na anyị sochakwa eme ji ofu ị na-eme because I was wondering. Kesi mgbe eji harvest go ji nwa na oji emebikwa uru. And ihe ọzọ nchọ ịghọta bụ how long ka ji ofu kwesịrị ịnọ tupu o mebiwe? Are the possible na enwe ji ofu banye na dry season na o ya emebi? Cheta na anọ na Volt 104.3 FM. Anọkwa m live na YouTube. Ịghọtago? Na live na radio gị. So nke ọbụla ị chọrọ join, just pịa Volt na YouTube channel. Pịa Volt Odenigbo. Oduru gị bịa na Odenigbo page anyị. Alright? Hello? Mgbede ọma ka eke ime? Adịkwa m mma. Eyo, ka eke ime? Gaa n'iru nnọọ. Gammasị aghọta ya bụ na ọ bụrụ ọzọ ji ochie. Ji ochie adịghị mmadụ na. Betini mmadụ onye agacha ha. Ya ha ma enweziri ọrụ na saịdị Zaki ganda gara. Zaki ya n'azụ Tuesday Wednesday. Ka egoteche ji ebe ahụ bụrụ n'echi ahụ. Egoteche ji Wednesday Tuesday Wednesday. Elu oderi Wednesday. O nwere ike ibilite around 4 o'clock Wednesday. Nwee ike ibilite ụtụtụ Thursday or last Thursday before or Monday. So sometimes I don't know to have to make a news. And we don't say I will get here. So I have a major of thousands dinner now. The Joe Chadros. But I'm not going to go for me a chemical. I got positive. So this is one in a sharp between 3 months, 4 months before the year.
So my favorite station. On 4 days, 5 days, maybe G raised. Ya be nwa na water king. Okay. So mo nwere ala duzu na egbere nni. Side on cha. Ihe ahụ na-ebeso ji na-erezi n'ọsịsa. Ya be so nwa shiri water zinking. Na-ebe ụba anwụ na-eti ebe ozubozu pịọ sama kemikal ya aja akọ. Ihe na-emechi ihe nwa. Ọ bụrụ na igotekwa ji n'ugbo na ha na ọ na-erekwe o. Inwe egotego nke rere n'o. Ife ọ na-akpọ na shi tọọ so imechi ma o buru eze sharp. Yeah, we too much away from Kenya. Nobody do no be off. Okay. Okay, dalo so. Dalo. Mmemme ata biko. Dalo. All right, 0706048585 Hello. Ke kime? Ndị oyi. Ugegbe ụmụ agbara nnọọ o. Daalụ. Ọ dị ka igoketego ji na-emebi emebi n'afịa. Chai. All right. Oh, daalụ so. So nke a bụ from the perception of onye na-eme gịnị na-ego ji eleghalụ. Onye na-ego ji eleghalụ. Biko na-ewe n'iwe just ka anyị go obere musical break. Nna cheta house ka anyị bidokwa ebe anyị nọ. Ebe anyị kwụsị rada. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ na-asị unu ndeeche. Agakwana ebe ọ bụ na nna anachieta azụ.
Peace isim nyetugi yen nata. Hey, choi tabile. My dear. Nakpo mi anon ka mmalụ n'ike ya dị. Don't worry about shots on me. Oh, when did it? Calm her down. Zation. Dalu so. Dalu chuku my brain Charles. Dalu. Dalu. Thank you for liking my jackets.
Yeah, be good. Yo, yo. Ezi nwabano. Tension. Yeah. I put wet on just the mouth for my head. Without you, I no go make way. Make a brother shine. There's no.
for your mata. Inemuna yabana. Basa chayareba. Asaba umane soku. My mama, ichagi figacha. Wakama. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, I saw one there. Mr. DJ, Mr. DJ, I saw one there, boy. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ. There's no lover, baby, oh. Make we down no lover, baby, oh. Can make it fena, sagere, booga, booga. Single lover, baby, oh. Make a single lover, baby, oh. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, I'm coming now, boy. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, Mr. DJ. Woman, woman. Mr. DJ, Mr. DJ, Mr. D. I saw one my boy, Mr. DJ. I saw one my boy, Mr. DJ, Mr. DJ, Mr. DJ. Mr. DJ, Mr. DJ, Mr. DJ, Wakamana Abu. Diego. November.
had the it will make change you go it wouldn't how 22 28 it will change you go it wouldn't anya pụta ihe lele anya pụta ihe lele anya ihe lele tibere m ịgba m gbubere m ọja m emume change go egwu ndị ọma emume change go ịgbanarị ya chi n'ọsọ egwu mee change go egwu ndị ọma egwu mee change go egwu ndị ọma obodo delu jinjim obodo delu jinjim obodo delu jinjim Yes, anachetago mazụ na Volt 104.3 FM obodo delu jinjim. Yes, so ọ bụ na ịma ji na uru ọ na-aba ị ga-agba na ji abụrụ ihe ọ ga-awa anụ location ịkpọ ya obere ihe nna time erugo mgbe a ga-ebido na-ahụla anyị ji n'ọkụ na wedding na trad time erugo ntụ ya gwa mpụtụ na eburu ụkwa n'isi takwa kwesịrị isi wee burukwa nnọọ ji n'isi because ọ dị very important ka mmadụ rite ka ya abụ na ndị otu anyị na-adịghị ananụ na awa ji ọfụ ka anyị litụkwanụ na event ịghọtago ọma ndị bad ịpụtasị na enwere ji arọ n'ọkụ ite mmanụ na hapụkene ndị be anyị amaka nnọọ ndị be anyị amaka onye me nji ewelu ji wee bịa wee malụ na o nwere ife ọ bụrụ ife anyị ji akparị ya ma ọ bụrụ small something ọ bụrụ child's play ji dị very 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 important to the Igbo tradition to onye ọbụla kpọrọ onwe onye Igbo ịghọtago so antata ife anyị na-ekwu maka ya bụ maka gịnị ji mmebi by now ji ọfụ ekwesịghị imebiwe and ọ na-emebi kedu ife na-aka ọsị ya kedu ife na-akpata ji mmebi na this period
aka nọ na rainy season because ya bụ oge ya ọ na-abụ ji ọfụ pụtakwa na alụ ji ochie ana automatically ji ochie adịghị stand the chance during the rainy season. So but unfortunately o nwere onye mmajegolu nnọọ ji go ya 2 weeks ago dowe nọ mgbe o nidikwa ya ka o rie ọtago ya bụ na mgbe ọ dapụ mana ji galala ọnụ kịta ọ dị nwa mmadụ n'akụkụ ogolu ji only for ha ịbịazi yuzuzie ya kịta ọ bụ na ji bụzi chocolate yam agwacha ndị na-eme kọntentị asị gị na chocolate yam na ji wee bụrụ chocolate yam nwatakịrị nwa mmadụ buru ya bịakwa na ihe na mgbe wee sịwakwa m nekwa wee sị atọ nwa m nwaanyị nwa m ọ pụrụ ịbụ na ndị na-ele ji etego simenti na ya bụ ji ịghọtago mana akụjana anyị ga-ama nke bụ nke anyị ama jump into conclusion ka anyị malụ ụfọdụ asịgo na ana na akọsi ụfọdụ asị n'otu esi wee gwupụta ya bụ ji mgbe cultivation ụfọdụ si na ana ụfọdụ si na cultivation yes. So kedu nke ọ bụ nke ọ dị gị ka ọnya kpọọ m na 07060485853 ka anyị na-ebepụ anya 2 na apart from ihe ndị a mention ka enwe ike ịkọsụ ji ile ji ọfụ precisely ka ime ebe ị nọ dị noisy nna anụ iyi na-ekwu gaa n'iru nna anụ iyi na-ekwu ọ dị mma gị nwa na ebe dị noisy ya ọ ga-abụ ebe nọ dị very quiet so ebe otu ọ sụwe wee dịkwa nga na-anụ ya kama na ebere ndị listeners mba ife na-emezili m ha ya na-anụkwu ya 07060485853 mekpọ na 09155708347. Hello. Hello. Okay. Jisike kikpọghachi m azụ 07060485853 mekpọ na 09155708347. Gịnị na gịnị nwere ike ịkpata ji ile na mmadụ gote ji ọmafụzi ji ogo ka e nwee ike ịkpata ya ka e nwee ike ịkọ ọsị ya? Gịnị na gịnị ka ndị be anyị kwesịrị ịnejela anya na a na-ego ji ka hapụ ijego nke ọ ya wa abata ebebe? Hello. Ha nke a netwọk amakwa m na mmiri zo taa mana ọnya bụ ọ bụ netwọk ka ọ nwere ihe ọzọ. Hello. Ị nụwa gị ihe na-ekwu kịta? Okay. So, here in very simple to understand. Okay. Mba anara agba afa na jikwa. Ọ ya abụkwa ya ma ọ nwebe enyi ya fukwa ya ọgbọ ọkwa asị mmadụ ya eri datin. Many reasons. Enwe ji ahụ n'ala ebe mmiri na-adọ. Onwe season, rainy season ga-abụ bịa zoo gafee otu o kwesịrị. Ịma ji na-adị mma mmiri zoo anwacha ihe ji akado na anịba anwụ ọchịcha ọ bụrụ mmiri ozuzo. Mgbe ahụ ji bịa sụọ flower as a ka the leaf bido shawa yellow ihe ọ na-iziziri anwụ ọ na-idezi mmiri ozuzo. Mana in a situation na-abịa that rainy season ebe mmiri na-ezo steady ụdị zo this year ọ ya ememeni ya ma fet ọsọ anya bụrụ ji gwupụta na ni today is likely na igwupụta ọ ifu na mebi na ọnọgo na ni already mebie so mmiri ozuzo so egbu ji na ani then ndị ikom ha fet na ani ahụ immediately igwupụtara edobe ebe idobere ya o mebie because mgbe ahụ mmiri ahụ bịa zoo dọrọsịa na anwụ bịachaa mmiri ahụ dị na ani dozika hot water ebe dị ya mụ dị naanị so onye na-eme ode change kọrọ iwepụta ya obere oge ọbụla west. Secondly, ihe nwere ike kọsụ ya bụrụ fertilizer
ụmụ kemikal niile ji aka ugbo na onwe nke a na-amaketikwala anyị dị ọdata asị Chineke kere n'igwe n'ụwa mere ụmụ ya ebere more especially we black Africans even ndị ọcha na-ebubatara anyị in the name of na a na-ehepụ anyị the other time si anyị ọka instead of ofu ịbụ anyị malụ na anyị wụsazi ya nke anyị ahụ yuzue nke ahụ akpọ ya omega ihe m ka m kwuogodo nke anyị na-ekwu maka ya mana ekpere m Chukwu meela anyị ebere ịghọtara ihe m na-ekwu nghọta ihe ị na-ekwu of course onye nkụzi na-amụta n'aka ụmụ akwụkwọ amụta n'aka onye nkụzi ụmụ ihe a na-ebunatala anyị from abroad asịghị na nke na-agwaghị ihe a na-amaket last time na-eji akọ tomatoes vegetable na-ejiri akọ tomato instead of tomato in 1 week bido soft or maybe say na-ejiri akọ tomato na ọ ga-anọ tomato a ga-anọ do fresh complete 1 month or 2 months ihe ahụ bụ ezigbo ụtọ si ka erie ya n'ọnụ. So ụmụ ihe a niile bụ ihe na-eweta problem and etu efuru ihe a niile si adameji ma ji ahụ anaghị ekwu ọ bụ na kemikal na-eda very well affect believe me onye riri ya otu aka oje na-adameji organs dị n'arụ ma liver ma kidney so I suppose it very very careful n'ihe anyị na-eri ọzọ dị ka ibie is like this kpọmọ m anyị na-alọchi n'ahịa na-ata ịfụ nwaanyị na-ele kpọmọ ọsụwarocha kocha ọwọkwa fresh kpọmọ ife ebe esi ugwu asị ebunata ihe a sọm kpọmọ that is skin anụ akpasa n'anwụ onwe ike na 1 week 2 weeks ebe a na-adịra ya n'anwụ moto na-amachi ya dọst aja ụfọdụ na-eji kemikal onwe one kemikal na-adụ ka pawuda a na-eji echekwa ya pipaf ihe eji egbu cockroach mụ na ndị mee the business nọdụ na Lagos I'm telling you ayọcha ya na ya ka ọ na-achụ ijiji ka ọ ghara ijiji ghara ịtapụ onye a ka ọ ghara igbu ikpuru ebe ele ka o wee dịrị ya emechie ebunata ya ebe a ha sachaa ya eberisie ya wuo ya na mmiri na drum tinye akamụ etinye akamụ na ya after 3 days bịa fụzia dịsi kpọmọ ka ọ ya dozi oswalo ọraizicha I'm telling you aka ọtụcha ya etu ị na-aga n'ahịa ị na-anya n'azụ ịgakwa obere ị na-anya marụ ma na-ekwu ihe dị n'akụkụ ọnụ wele na-asọ mmiri wiki na iji kpọmọ si ofe egusi I'm telling you so ihe anyị na-eri n'ọnụ na we supposed to be very careful ebe na-alụjekarị aka wụ ihe ahụ natural one bụ ihe anyị maalụ nọ ihe bụ nni anyị ndị Igbo ka anyị focus on ya enwe competition ndị be anyị wepụta I'm from Anambra State and some of Igbo people na-eme nam asị no competition during the Yam Festival nke a nọ n'oge nam August, September, October ihe gbasara New Year Festival ka some Igbo towns na-eme nam abịa sị na a na-enye gifts onye ji elu karịrị na nne then somebody wee na-agba na ji nke ọ kọtara last year na ihe ole wa nọ n'ahịa ahụ 35,000 ofu ji ele 35,000 wee zu uche gị ma aka ji ahụla ọ na-egosi m pikshọ ebe o ji dị ya nse pikshọ obere ihe ka o ji ka dị ya ma enu ọkwụ budo dị ya m like this njụ esaghị how manage ya gwanụ m the secret ọ sị na di ya ma ahụ n'ọdịnala ya ma ahụ mma na enwere type of dye ya m na Iche na ihe eche n'ahịa iru igwa ha ịkpọ ha aha na ndị ahụ na-eri ya mma and enyekwa gị ihe eji akụ ya kemikal eji akụ ya gwa time ị ga-egbupụ a na tinye ya na-agbanye ya mmiri before mmiri ezobe sef so ụmụ ihe a niile ihe fọm arụrụ arụzi ka ọ bụzi natural ihe a niile adịghị mma for our health biko ihe onye na-eri ka uche ya dị ya ọzọ dịkwa ka ibia nwaada Chinazọ ọ na-abụ ijewezie breki egwu ichefuzie na ịhapụrụ anyị n'ilo maazị na mama jere ahịa ọmụdolite na ụmụaka nọ n'ụlọ ọkwa nsị unu batacha n'ime unu unu ajụ sị na ịgba bọọlụ ka ala unu mma m nsị ka m gawa na onye ọra ee n'oge ndị Igbo ODENIGBO nke ijikwa n'ọkọwakwa taa n'ebe anyị na-eme ihe gbasara anyị culture and tradition akpazinala ya egwu ndị do me I do you anyị nọ ha na na-akpọrọ anyị omenala ihe ahụ eji mara anyị nwanne m ọ na-adị anyị mma n'obi o nwere mbọsị ihe dịka echi niile kịta ịkwado n'ọlụ ihe egwu ndị a niile ịchọ na-abịa on Thursdays yes Ogbuefi daalụ sọ daalụ o ikwugo ọfụma
ana ogbo efi dịka onye Igbo ịmago onye Igbo ma ife ọ na-alụ ife ọ na-eme emego gịnị akọwagola anyị the essence of iri our natural food, especially nri anyị ji aka anyị wee kọ. Normally as onye Igbo kwesị inwe garden na azube gị, ọ bụrụ ihe niile ka eje golo n'afịa because of otu ịmago one or two things eji wee too nya bụ nri dịka manure na fertilizer, so dị very important. Hello, ka ime ka afọ gị na ebe isi akpọ m? Jennifer nnọọ. It's not ihe mme gịnị ka ihe mmekwa ndị Enugu ma akpọ it's not ndị Enugu bụ ihe mara agwa ụkpaka. Hey ikwu alụ mana ka ahịa afịa anyị niile bụ ndị Igbo nnọọ. Igbo town niile machara agwa ya bụ ife nnọọ ya bụrụ ọkwa ndị Enugu mgbe first don't worry anyị afụ eme competition and ọgbatago m n'uche kịta ọrị organize imago anyị enwe from the 5 regions onye ọ na-abịa shi ọ bụ na ọkwa ịbịasiela ka esi esi na bun, ọ bụrụ na ji na ihe na ịbịasiela ka esi esi na bun, ọ bụrụ achịcha ịbịasiela ịma na abacha ndị Anambra na ndị Enugu abụrụ ofu ọkwa ị nwere idea. Ịma na nke ndị Enugu nke ndị Anambra na nke ndị Imo steeti abụrụ ofu. Okay. Unchọ ka anyị bido competition a m na-emekwu ya. Unu anya ezu ike. Unu ewere ọkpa anyị ji wee mara unu were n'ọkpa win enu nnọọ jide n'ọkpa. Hafụ n'ọkpa ka anyị were ọkpa wee na-aba. Unu adịghị anụ ka anyị were ọkpa na-aba. Akpa ka eji mara anyị o. Ka anyị hafụ ka ndị afọ ije techu anyị. Daalụ sọ o. Daalụ. Oh, daalụ. Daalụ. Hey, atọkwanụ nke ihe anyị eme this my bad habits. Biko kene. Gbayalụ. Hey ya. Daalụ o. Thank God na inwego kaadị taa. In fact, nke ahụ ịchọ inye m tinyekwuo ya ka i wee nwee ike na-akpa anyị n'Odenigbo o. Oh, daalụ sọ. All right. All right, ọ na-achọ ịkọwa na ọ bụrụkwa sọ fertilizer o. A na-enyezikwu kedu ihe a na-akpọ ya crops injection. Amara m ụdị arụ na-aya ya crops mana ya deba nnọọ. Hello. Ka ime. Daalụ. Ka afọ gị na ebe isi akpọ m. DJ Olimbo nke anyị. Daalụ. Daalụ. Oh. Artificial fertilizer ejiwe na-akọrọ anyị ọrụ ọzọ dịka ibie a na-ekwute echi ọ bụrụ na ife a na-akpọ nkwụ ọ mma ejiwe na-ekwute ya naanị onwe ka otu wee skrach ya na-arụ ebe a ka ọ ga-ebido wee mezibe wee lebe ọzọ dịka ibie
I did use compost manure this animal physics. What I get up for Ochie. So, if any now, to when they met today, all I know, ubi keta. Although the key being, if you do more aya, it's a bomb na ndị otu oge ochie ọ na-emetụtakwa ife akọ n'ugbo o nwere ife a na-akpọ ebe onye ọbụla bụ ezigbo onye Igbo ma ife a na-akpọ ebe na-ata ji ebe ọbụla o nwetara ji na anị o nwere ike nweta obere igwupụtie idozezie obido ebe a wee mebibe ọzọ dị ka ibie ọ bụ na igo ji na-abịa n'ife ihe eme bụ chọọ ebe ahụ ji ga na-ana ikuku etochakwana ya ebe ogbo ovu ga na-eme ihe ebe ọ ga na-eji ite ọkụ amaghị na aghọta ife na-akọ na-aghọta ihe na-ekwu so ụja ntị ya ọfụma so ihe edobe ya ebe ya bụ ji ikuku ga na-efesi ya ọ ya na-anata ikuku so ọ ya eme maka ụfọdụ oge ọ bụ na ọsụsọ nwere ike mee ji ahụ ebe ahụ ọ nọ ụkwụrụ ọkụ ebe ahụ ọ nọ obido ebe a wee debe ka onye tiri akpụ na mmiri ghọtago so ọ na-ebute ihe niile a na-ebuteche nsogbu a like ọzọ ite nwanne anyị nwoke kwuru ma ekwenyere ọgụ ọ bụ na ji akọnyere naanị na ọ nọ naanị akwụkwọ ya nwee ka o si wee chaba nnọọ ododo ka a na-akpọ yelo ọ chabakwara anụ ododo ife ọ na-egosi gị bụ na ji ahụ na ọkago na oruokwa n'oge e ga-eji wee gwupụtie so ife ọ na-emezi na anị bụ ime ka ebe a o nwee ibe ndị be anyị na-akpọ ya bụ amichi like ikie ebe a na-acha white ọ na-emezi ka ọ amala ọ na-achazi ka kọlọ o kwesịrị ịcha ọmadị na-achazi white ghọtago ji aha ahụcha ọfụma na anị ghọtago so ọ bụrụ ana na ji ahụ chaba akwụkwọ ya chaba odo na ife ọ na-akọwazi gị ewu na ji ahụ akago na ọ bụzi ka mbụ ebe ahụ ji wee pụta ka nke ahụ wee kpọzie nkụ ọ kpọzie nkụ ịmana ikwutezi ji so ọ bụrụ na ọ chaba odo bụ a na-akpọ yelo bụ na ji ahụ enwebe problem or something like that so mba so onye na-ego ji na-eji ị na-ego anya ọfụma ije na-abịa onwe ndị na-ebu pọtọpọtọ ihe onwe soy na-acha nzu ejiri ya wee nnọọ techaa ji ahụ wee mechicha ebe ahụ ọ skrash oge a na-egwupụtie so igolu ji na ụlọ ya amarụ na ya bụ ji na o nwee nsogbu so ị na-eji igote ji ihe emechatụ dabe ebe ahụ nee ya anya ọfụma ha nwekwa ndị na-ama anya ji enwere ike isi mmadụ cheki ego ịkụọ ji ahụ aka o nwere ji ga-akwụ aka ọ na-eme kokokokoko n'ime ma na ọ na-enwe problem ịghọtago so onwe ji ga-akwụ aka osie ike ịfụ ka ji si wee dị mana ji ahụ enwe a na-ama anya ji ama mana ịmago na township omego anyị mma mee anyị na-adị ịghọtago so ọ bụ ịdị nso na ebe a na-akọ ji maọbụ na ime obodo ebe ọ bụ na a na-akọ ji ya amata anya ife a na-agwa gị ịghọtago so eji mofere anyị ekele ọkwa aka mezi imo apụ mgbawara ụgwọ ezigbo mmadụ ọya abalị gị onye ewu ya na-ebe ka ewu si ebe bịakwa nke i mere anwụ katakata ka ewu na anyụ n'ike ejide nkịta maka ejiri ọbụrụ ana m adị gị mma kekwa maka eze nwata nna anyị ukwu ahụ na-abụ ọ bụ na nwoke pụta n'ọgbọ ama na nwoke bụ mmanwụ ana m ekene gị maka na ude nwa agụ na ude nwa ọgaranya bụ ofu ana m ekenekwa ndị otu anyị ndị ọzọ ma odogwu na presidential road Santa Rising ana m ekene gị na-asị gị na ọ ya adịrị anyị niile mma ise onye afọ tata ka afọ ya echi ise ọ na-abụ
okooko ibe enu ọ bụrụ na ọ dị anyị n'elu nkwụ ma a na-ite o tinyere ọkụ ka ọ dịba na agenda ọ dị ka nwe nwe amara ọbịa ubejie ka ọ dịara ụgọrọ daalụ na ndị ukere daalụ sọ yes ọbịakwa na like this na ị ga-ama na ọbịa alright 0706048585 cheta na anyị nọ live na YouTube. You can subscribe to our YouTube channel. Subscribe to my YouTube channel. It drop all your notification. Put all your notification on so that only you drop when you ever online. Okay, malo. Subscribe or do okay. Oh, I about on Nega Monte. Hello. Cake email. Uruchioma. Ka fa gina every say abom. Ekesin no. Daalụ sọ. Daalụ. chetakwa m mgbe ị ga-akọt harvest ya bụ ji mgbe ị ga-egbu ya mekwe ka mmalụ Formanụ now, you are welcome. Amen. Did you? Huh. Daalụ. Daalụ sọ. Emekwana m nke afịa. Enyi m nwoke asị na ya ekputelu m ube. Afọ ọzọ m ya till today. Mana nke ahụ debakwa.
Kind of. I mean, Alright, so a lot of things. Number one, here Taraka feel everybody could say matter, we could say matter how to indicate bad yam. Kedu ka esi ama ji dị njọ? Kedu ka esi ama ji legolele? Kedu ka esi ama ji na-adịrọ mma? Nke mma bụ nke ọ ya wụ nwelu mbọ ntụọ by the time m tụrụ 1 2 3 4 m ga-atụta ebe na-adịrọ mma. Ọ dịrọ possible na ya ema ntụta. Ọ na-ekọrọ ya aka, ịkụọ ya aka ọ na-ada ka ịmakwa ime otu ya wa afọ gị koo. Yes, ọ na-ada poko poko poko. Once imekwanarị otu a si onye ahụ ya wa adịji. Ọ dị na mma iwere ya na n'ịchọ gị imego up your mind n'ịchọ ego dịji si ya kọt ọrụ gị dịji ka ịma na obi ya ka kọt dịji ọ kọt ọ dịji ọ dị mma igori ọ dịrọ mma ọ malụ na ọ dịrọ mma o dowe chọọlụ gị ọzọ. There are many ways ị ga-esi wee indicate cha this whole thing. Another thing m believe bụkwa this fertilizer bụkwa another problem, another issue anyị nwe bụ ihe ahụ. Now ka anyị jee na YouTube maka ndị nọ online na YouTube. Peace Ella sị m hi hello Aunty Chinazọ nyetụ m ihe ị na-ata biko ka m soro gị megharịa ọnụ. My sister hapụ ya na-ata ị ga-atawa ọnụ ị ga-atali ọnụ. Chukwuma Brain Charles sị m good evening Aunty Chinazọ, you are doing well my beautiful sister. Dalo so the things you present is always good things. God bless you. Bless you too at all times. I like your jacket. Oh, Dalo for liking my jacket. Okay. Pauline Godwin Ikesim. Good evening, Aunty Chinazọ. Just to say hi. Well done. I did greet you too. You're doing a good job, Dalo. Remain blessed. You too. Okay, I called back Aunty Chinazọ. Fertilizer is the cause of the yam rot. Okay, ayehugia dalo. I went Maria Plimbuki and Sabi Ugwani. Dalo for joining me live on YouTube. Hello. Good evening. Kekime. Dalo. Oh yeah, easy na bom. Welcome to the family. Dalo. Adem nnọọ. Dalo. Amen. That man up on there going Anambra State. Okay, double why. Was Lafiaji as Lafiaji for many years. And the Benjis of Lafiaji for 1996. When I know Indiji. If we chemicalize the tail and be one, if we have an apple fertilizer. Fertilizer na azakwa ndị be anyị nọ mgbe ị ga n'ụlọ ọgwụ efe enwere ọya a ga na-agwọ mmadụ ya fọọ ya ya ma ego osi ịma na m na-ebute 100 tubers of yam dọbịa maka ụmụaka m adị m ego onye na 11 even at na rice this otu a ka m si eji because of na m bụ onye ọrụ oyibo ka o wee nwee ike ịsustain ha. Na-adị ekwuzi maka inwe bụ papa na mama n'ọkọchị ha ewee kwụ ụgwọ ọzọ n'ihe ji gwa nwaanyị bụ na ji bido lebe ọta this man kwu na ya na-akpazi ji the last week the second to the last week ọ mara ihe ọ na one bụ itinye ji n'ebe o tosiri ịnọ ji ga-eme ọfụma ifu ji mmiri lili anyị na-ama ifu ji mmiri lili nọ bikos na mmiri maybe Madam Ngwa, yes. Madam Ngwa, if you know Jimmy, but Oman Lele. One, Bona, he hedges our country if you fertilizer. That's how we end the buying fertilizer. But how we boo and a bang, they would do so good, bonnet line. If only a snow G or the general, Amamihana. Na-eji ebutela anyị kemikal ndị Nigeria receive wee bịa advice ba ndị be anyị die
Negodu ihe dịka Burkina Faso jụrụ ya, Senegal jụ ya, wee bụ ndị be anyị na-ebe nabata ya. Wee nabata ya, ihe nabata abụọ ya. One thing bụ na ha chezozi na mgbe Ebola na-eme na ndị ọcha si na ndị Naijiria bụ ndị Africans na ha nwa ọkwa na ha ga-achọta another way to kill them. Ọ bụrụ this man nọ n'obodo Igbo ka esikwe m afịa kekwa afa this man na-eme na ya na-emelụ ndị be anyị ezigbo ihe. Nwanne m nwaanyị akwa ajị ka ebutere anyị. Ajị ka ebutere anyị. Anyị ji m nkịta opportunity ayọ ndị na-ego kanda ha egozina kanda. Onwere ihe kanda na-enye. Kama kanda ebute ego ọya. Ejebute jaki agbara unye na akpa akpọ ya kanda. Ndị Hausa na-atada anụ efi, ọkwa ndị be anyị na-ata. Ihe ndị Hausa ji efi emebi, ha ji ebu mmiri eje agba n'ugbo ha. Ihe ndị Hausa na-ata bụ laa. Ịmafụ onye Hausa ebe ọ na-ata anụ efi. Ị ga-afụdo ebe ha na-amị suya, jụọ na ha na-atị. Ndị a na-asọpụla ya bụ ndị Igbo, ndị akpịrị, ndị akwa, ndị ọta anyị. Onye mara ihe ọ hapụ ya. So m na-ekwu na ji anwa, bifo ji esi na mmiri riri ji, ọ na-enye nsogbu, mana mmiri dị eji fụlarịa mmadụ ama mgbada. Ji ada anọkata ole, ọ fertilizer na-erie. Ya na ihe a na-ewetasị ebute itinye ofe ọka nwa mịara 100 n'ofu. Ndị be anyị ndị oke anyị ha ekweta ejide be anyị na-egbo mgbe oge eru masị anyị be anyị emezina enyi. Antị Chinazụ ọgwụkwa ka ọ ra m n'ọnụ, a sị m Chukwu gọzie ugbo ahụ nwa ya. Amen. Daalụ sọ. Oh, daalụ na anụgoni ya na ji mmiri ba ọ mmiri ka wee na mmiri ri in terms of imago, in terms of ịnọ na flood eme, maybe na ebe flooding na-eme or something, a na-ama na ọ dị ele na a na-ama ọ na-adị mma, mana ọ na-adị m ka ọ ji ahụ ọ ya wee isie n'ọkụ. O nwere ji ọ ya wee isie n'ọkụ, gị bụ 10 minutes ji eye tọsigo, ịpụtazie ji a na-agbawa agbawa. Ọ na-adị m ka ọ na-awụfu ụdị ji a nsị kedu ihe mee. Ụfọdụ na-abụkwa fertilizer na-akọ ọsị asha, because the truth is that ihe anyị ji akọzi ugbo now ọ na-adị egwu. Ije n'afịa si na-achọ igo fertilizer, ị ga-afụ different species of fertilizer. Ọ ga-eru 7. Ị na-awọndazi ka ihe dị iche na nke a, ka ihe dị iche na nke. Ọ na-ofu ihe ọkụkọ a na-akọ na anaka, kedu ihe eji enwe different types of. Onye ka o ji ahụ ndị na-azụ ọkụkọ na ndị na-azụ ewu ma ndị na-azụ ezi, ha mara ihe Chukwu mere lọfa. Ndị be anyị bụ na ha ma ihe nọ na ndị be anyị oke ọchịcha ama nkwefafa ha na ya dị enwe ndidi. Ọ bụ na anyị na-enwe ndidi, that manure na fertilizer anyị nweta from poultry farms ga-eme gịnị, ga-help ọ nwayọọ kwanụ. Mana ọ na-adị anyị ọsịsọ mgbe niile anyị na-achọ fertilizer ọ ga-abụ in 2 weeks ji elugo cultivation nke emego. The only thing nwere ike ito in 2 weeks bụ vegetable. Yes, ekele ọrụ eke. Ọ vegetable nwere ike iru like piam like this. So ndị be anyị dị enwe ndidi. Ọ bụ na anyị na-enwe poultry farms everywhere. Igori ya. Mana ịmago na ụdị ife ogokwa ọnya bụ na ọkụkọ ya afịa ga-akịrị ya na afịa nni ga-agala ọnụ, because ndị be anyị adịghị emelu onwe fa ebere. Ị ga-afụkwa onye nwe poultry farm, ọkụkọ Chukwu nyelu nnọọ natural destin ya na ụbansi. Just ka igolo ofu akpa rice ka ya na-akpịa manure ma fertilizer, a na-akpọlụ gị afọ ego. Ịpụtazie n'afịa, poor people ama ngonwu nnilie. Hello. Ka ime? O kwesịkwala dị anyị iru n'iru ka anyị ga na-aga. Ọ dị ezigbo mkpa. Yes, ka afọ gị na-ebe isi akpa m? Ezimo no.
Hmm? Kama yenge mebu ngenyo yebe megu yebe manya ji ofuma so for mu ama ya ji mana ji obuno na ekuta ile onya ma na egie mana na ma na prefer ji ahụ no and I go ji I dey think I dey ji on a 1 week 2 week mba I go ani ugbo on ka no echi afia bulu sorry Obano cool ugbo maka ji ahụ no na ke prefer ya na confirm mmanụ the onions na yabas onions na fresh pepper utopaka uneminaya weze prestigious moto isi anọ so anụgọmọnụ ọkwa aka m nwoke ukehe na mkpụrụ ukehe iji oligbo the birthday man in Arias daalụ nwanne m nwoke anụgọmọnụ eke gburugburu ekesi ekene na ekene ji gị agha ị na-ezutekwa antichinaga idekwa nke m ime ebe anyị na-enwe na platfọm anyị kantarizi ya n'ọkụmọnụ gị anwụ ka ị na-eme anọkụmọnụ unu mana nwere anya na-akpọghọta ihe ịmarọ bụ na nna anụ ọgụ nni ọkwa obere ji achị ine m na ka ịchọ ka eke yi ntotu ka mụ na gị zọwa ya azụ hara adị m shọ na ube m eruru ha m aka bụ unu ejego n'azụ jee mee kọl ube eru ha m aka nweta unu Ibu ezigbo mmadụ ga-erula ebe ahụ. Daalụ. Alright. Achọrọ m ịjụ ya na obiọma erula ebe ahụ mana ọ dịkwa mma looking out for others. Okay, ka anachi azụ na YouTube channel Ọkpara Gloria sim Ọkpara Gloria Auntie Chinazọ. I love your program. First time seeing you. You're too pretty. Thank you. Dalo so. Okay, enwe Buchi Thedios Eze Chris. Auntie Chinazọ, good evening. Dalo so Eze Chris. Alright, time na emezi parapo chetani nọ na Volt 104.3 FM. Afamba Auntie Chinazọ. Dịka isi wee na-akpata anyị na-akpa maka ji ọfụ na ji ochie. Kedu ihe na-eme ji ọfụ ji emebi n'aka nọrọ na rainy season? So anyị anụgo a lot of it. 1, otu esi wee gwufute ji. 2, ọ na-abụkarị fertilizer. 3, nwere onye ma mgbe a harvest dị ji. So nke ọ bụla ọ nọgo 2 months na shop onye ahụ bịazie goro ya wee dowekwuo ya 2 days like 2 weeks. Mana ihe nna ha ajụ kịta bụ na ịsa ji dobe ọ na-emebi ji. Biko na mmadụ na-abụ ka nne idi ka ọ saa ma ajụ tupu m pịachie for the day. Ịsa ji asanya ji ọfụ a na-asa ịsa ya dowe chebe nnọọ mgbe ọ bụkwalụ ka i rie ya ọ na-emebi ji. 0706 048 5853 wee kpọọ na 0915 570 8347. Hello. Good evening, okay, Kime. Okay. Ka ebe isi akpọ m wenite ọnụ gị. Nnọọ gaa n'iru.
Daalụ sọ. Alright, unu anụgo ya maka ndị bụ na famaro. Nekwe ya, now you know. So ofu onye asịgo m mba na ịsa ji dobe adị emebi ji. Na ọ ka anyị hafe bụ na anyị na-eme na anyị na-eme n'elu. Maka ndị amaro. Hello. Ka ime? Chidima from Agbani, no. Okay. Okay. Majiofo. Okay. Okay. Daalụ sọ. Yay. Oh, mejisi ike o. Oh. Daalụ. Daalụ. Okay, so ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Si unu daalụ ka nso nọnyelụ ma ya abịago nnọọ na njedebe na anyị mụtara a lot. Enwere ihe anyị adị akpa ebe a from ihe gbasara gị na nwoke gị, to ihe gbasara gị na ụmụ gị, to ihe gbasara gị na enyi gị, to ihe gbasara nri anyị na-etinye n'afọ, to ihe gbasara omenala anyị ya bụ culture na-ajụsịkwa ese. A na-anụkwa nwaanyị otu ekwesị. Ụmụ nwaanyị na-afụsịkwa ụmụ nwoke as the alpha. Ịghọtago na ọha nwa bụ king, fa na ọfa nwa bụ their lion, na ọfa nwa bụ their lord. Ịghọtago dịka Sarah si wee mee Abraham, anyị na-emezukwa otu a. So nwere ife anyị adị cover ebe a because at the end of the day ọ ka o wee dere mụ na gị mma. Kechi neboro bụ ụbọchị ọzọ mụ na gị ga-anọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ na-asị unu ka onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Agbacha ọsọ agụọ maịlụ, agbacha egwu ọ naanị ukwu. Oriri ama ebuneji ibi ụgwọ ka ọ dị n'echi. Ndewo. There comes a time in your life when it seems all hope is gone and you need that one person that you can trust to tell you that Okay, bye ore. Ka ọ dị n'echi. Ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ. Ndewo. a sister, a friend, or by